at St. Stephen's Anglican Church, Inland Town, Onitsha. Is Thanksgiving from CP Ben Okoro. Promotion to the rank of Commissioner of Police. Anambra State Thanksgiving procession. It's the state-by-state Thanksgiving. And His Royal Majesty Best Servant Chukwuemeka Okebo II of Umwe is leading the Thanksgiving procession for Anambra State. It seems over 80% of the members of this church are Anambra State. Please, details of so by then Anambra State Affairs in 2021. We are seeing an interesting coming together of the Christian religions and traditional practices. Praise the Lord. CP Ben Okoro onye nke ebuliri elu n'ọkwa dị elu n'ọrụ ndị uwe ojii wee dezie ebe a wee ọ bụrụ unu na-emekwazi harvest mana ebe dị ọkụkọ na enwero ebe anyị na-agbara ọsọ n'iri ego ụka Chukwu maka na onye na-eri a agwa na-abịa ịlakọmbi iche wee batazie ụka bụ St. Stephen's isi na-abịa ebe a ma abịa ha nọ na Anglican ndị enye Anglican ọfụma mana isi na-abịa ebe a batazie ọgọ nwoke ya na nwunye bụ Amaka ọbụnakọ na-agbanwe na ịdị ozi na St. Stephen's ebe a wee bụ na ebe niile zuru kụzie kama mkpụrụ ọbụla ọgọ ndị ọgọ ndị nwere n'ebe a
wesi na nkwenye na ebe niile a na-eme ofu ka anyị niile ndị na-ata azụ ndị anyị ya ebe akwụkwọ harvest ndị group maka CP dị n'okporo nwoke ga maka ọnwere ka mụ ya siri ndekwazi abụ ndị nze na ọzọ retire CP alụba na ndị ọzọ dị iche iche ndị echichi dị iche iche abanụ wesi na ya akwado ụka nwere ihe ọzọ a na-ebe na-abụrọ akwado chọọchị chọọchị ebe na-aga n'ihu adịghị anya n'ọnwa na-abụ ebe a na-eme so na mma akwado ụgwọ ọdị a with a sum of 200,000. Praise God. Biko mụọ bụ CP Ikechukwu Ayọdele Alụba retired. Anyị ma ebe anyị nọ ọbịa bata. Nwanne anyị nwoke bụ Ben Ere Musu Owesi n'aka Ikechukwu. O tego nwunye ahụ oge ọ bụrụ junior officer anyị kere ndị Alụba for seconds. So, ọkwa si na ebe na-ebe isi ala nga mmadụ ama akpọ ọsọ ebe ahụ na nne bụ onye ọrụ na e nwere abụọ sensitivities ebe a na-abụ aba ọzọ ọmụma ọmụ ụmụ ochie duru aba na-edebe anya na e ga-enwere ọnwa ọchụ na ọbụla ife siri ike onye ọbụla gara ala ya nwere taa ọhụrụ mana ka o si na dị anyị ga-enye ya ọzọ gbasara ụmụ ụka Chineke. So, mgbe ọha mbụ wee eji 150,000 praise the Lord. Nke mbụ nwere ọbụ homecoming maka na abịaghị m mbụ and ekwe m nkwa oge m bịara Igbo na-aga abịakwa ọzọ and aga na-abịa n'ụlọ ụka bụ ụlọ ụka anyị a na-asociate ile with this church wee kwụsịa ife a na-alụ na ya wee lụrụ ya na-aga agba ka ụbọchị ajọjọ a ga-amadịrị ife ga-eme mụnwa bụ ọzọ mma ike ya akụ izuba ụfọdụ amarụ mana anyị na-ayọ Chukwu etu afọ esi alụ ọrụ n'ụlọ ụka ka anyị si alụkwa ọrụ anyị na-alụ ka anyị wee chebi ya na Kraịst. Chukwu ga-enye aka ife niile a ga-agasị anyị na-ayọ Chukwu na obodo anyị a na-etisi ọfịọsịa kụzize anyị ncha n'ọkwọ anyị mesịa anya kpaa alụ na ụka ga-ezu wee n'aka ife anyị dị ata bụ nwanne anyị nwoke onye nwa ka anyị si wee bido onye nwa ka anyị si bido ebe a mụ na Benu na nwa mụ na ya iwe so mụ na ya bụ nwanne mụ na ya iwe kuru ụkpọ wee na-aga ọrụ ọ na-alụ anyị ncha niile n'obodo Abuja anyị nọ n'ime ibe niile a na-eme ọsọ m ụsọ na m nwere ike tọọnụ ala wee nọ ya maka apụrụ m akwa nụrụ m ya na-agba m mbọ ụlọ onye bepụ ebe a wee zọnye m so akpakọ dị na ka ya na-ekwugo ogologo okwu a ga-eji 50,000 wee kwado ọja biko mmegbu ogologo m ga-ebita na ọgbara praise God. Dịka abụọ chifere soba abụọ ọgbashi ọgbara
I'll be on my car. Our commission. Oh, yeah, we pray to our God. We follow every man with this. And you can see that. Now, what do I do with 10,000 men? Hallelujah. My name is, I'm not Nico, I'm sorry, I'm a deaf man. And it's so cool for that matter. Ben Okulu has been a very good friend for a long time. Started very long ago. He has contributed immensely to my life. So many things has done for me that I cannot say here. But I want to say a question. Thank him. Ben, thank you for your effort. And this short note, I had this message very shortly. Just about 4 or 5 days ago, we were together and we said, as an old friend, a brother, I said I need to be here. I'm doing yesterday, here we are today. I want to contribute shortly, small 50,000. Praise the Lord. I found Chief Deladio from Anambra State. Very glowing. What that message is in Lagos. The Jeremiah was 100,000 naira. Praise the Lord. I'm from Honorable Chief Simeon Ogude, Oduswe. Age 50,000. Praise the Lord. The Lord's name be praised. Praise the Lord. Ben is a brother, is a friend. Otego Okomonia. Maram never harvest or anything. I came all the way just for the Thanksgiving. Gabon harvest here. I grew up in Onisha all my life here. This is the first time Ogun Nabana Stevens. I've always passed here over 40 years. So seeing that there were a church building project, I don't know what I'm going to do, but I'll support the building project through Ben. And no budget on that, say 50,000. We're not The boy is like good day granite last year. I went on the way by the police who are not running. On the do who are not. She gave me when I am on the CP, Commissioner of Police.
ojee kọs nata ife niile na-eme na Naijiria batata ya aka ọ ga-eji otu ahụ n'ọrụkwe ka enwere ike bụ ihe anyị ji ọ ga-anọdụ anasị ọ ga-abụ inspector general enweghị onye ọbụla dị n'akwụkwọ na KBS na-ama n'iyi agwọ na nwa ya nọ na KBS nwa mbọ ka ọ banye maka ndị KBS adị ama n'iyi so na-egbo ịkpọbatago nnukwu ka ịma na ma ga-eji so ana m eji 50,000 naira wee sọpọtụ ọrụ unu ga-enye m onye ego wee rụọ ụlọ ya